Ka gọọmenti Anambra Steeti na-esi n'ike n'aba n'ike, Gọvanọ Chukwuma Soludo eburugo ụzọ egwu nọrọ n'isi ọgbakọ ndị isi ọchịchị nke steeti emere n'obi gọọmenti ọhụrụ dị n'Ọka, bụ nke onye isi ala anyị bụ Bola Tinubu bịa mee na nso nso a. Ya bụ nke anụnwa gosiri mbọ ọ na-agba ịkwalite ezi ọchịchị ya na ịhụ na a na-atụpụta alo otu kwesịrị ekwesị na steeti a. Onye nta akụkọ anyị n'obi gọọmenti, Ejike Abana, kpọtara anyị akụkọ a. Ya bụ ihe mmemme ịkparịta ụbụbọ bụ nnọọ nke dọtara ndị niile eji okwu ha agba izu n'ihe gbasara ọchịchị Anambra Steeti, ndị gụnyere ndị ji ọkwa kọmishọna, ndị ndụmọdụ pụrụ iche, nakwazi ndị ọzọ ọnụ na-eru n'okwu na gọọmenti Anambra Steeti. N'okwu ya tupu amalite ya bụ mkparịta ụbụbọ, aka na-achị steeti a bụ Gọvanọ Chukwuma Soludo kwupụtara mbọ ọchịchị ya na-agba ịhụ na ọ weta mmepe tọrọ atọ na Anambra Steeti, ọkachasị na ịrụpụta ihe anya na-ahụ na gburugburu niile nke steeti a, ya nakwazi ime ka ọ dịrị ndị Anambra mfe. Gọvanọ Soludo gara n'iru wee gosipụta afọ ojuju ọ nwere na-arụchapụgo ya bụ ogige gọọmenti ọhụụ, nke ọ kọwara dịka otu ihe gosi na ọchịchị ya na-eme ọfụma, ma lụtụkwazị aka na ya bụ obi gọọmenti bụzi nke ga-enyere aka ịhụ na Anambra gaa n'iru otu o si wee kwesị, ma bụziara eji amaatụ na mba ụwa gbaa gburugburu.